Ifunanya Chukwu kasị akasị n'elu ụwa nọ. Maka na onye Chukwu fụrụ n'anya, anyị obodo afụghị ya n'anya. Ije ya uzi ije wela wele. Ifunanya Chukwu na ya kasi akasi o. Ifunanya Chukwu. Ifunanya Olisa na ya kasi akasi o. Ifunanya Chukwu. Kanke nende fulu Chukwu na-edu n'anya. Ndị fe Chukwu na-edu na asụsụ. Ndị Chukwu na-edu ochi wee bi n'ụwa. Ayaraba. Maka na asị na ọwụ ife onye nwere ka o ji echizi ọjị n'ụnụ ya wụ nke nwere ka mma nji wee kene ndị mere m ife ọma n'ụnụ. Maka na ife dị nwaanyị na-agadaga ụkwụ ọ sị na o ji eje ezo onwe ya ezo, mana ịchọgide ya wee chọta ya na onweghị onye mela ya enyi na-ahapụ ya aka. Ifunanya Chukwu na ya kasị akasị o. Ifunanya Chukwu. Ifunanya Olisa na ya kasị akasị o. Ifunanya Chukwu. Ejewe moja mini okinu kanke nenu ondodo na wade muso. Mr. Sonny Chris Izuagu Shino yelu nwata na agulu Sonny's International ezigbo mmadụ na Frankfurt, Germany. Chinonye lo nwata n'osozibili ezigbo mmadụ ọnọdụ ezemusi oke mmụọ na nye ekene onye ife ọma na-asụ sọ na agụrụ ọma nwanne na Frankfurt. Tochukwu Izuagu n'osobili nwa Chimeleze agụrụ Okista na Frankfurt. Obele nwa ndị Anambra ji emezi ọnwa Germany. Izuagu Brothers Chief George Ndubisi Anyanwụ onye mposi izizi na agụrụ the born again traditionist oke nwa n'osobili ezigbo mmadụ n'isi nsọ nwanne mmadụ na nye Reverend Father John Paul Afụecheta aka Chukwu dị ya ezigbo nwa ndị agụrụ ji eme ọnụ na New Mexico, USA.
Obasi Obianokwalo Obi Nweze na Agụlụ Obi Nweze na Agụlụ n'isobilio akwa na Frankfurt Germany kenos Chief Damian Obidigbo Igwe mmanwụ ndị ilo n'alọ akwa na Gießen Germany kenos n'ezie nwa Obidigbo n'Osobili Igwe mmanwụ ndị ilo n'alọ Alọ London Ifunanya Chukwu na ya kasị akasị Ifunanya Chukwu Ifunanya Olisa na ya kasị akasị Ifunanya Chukwu Mr. Ifunanya Chukwu Nnaji Baba anyị ezigbote nwa ndị Nkanu n'Enugu steeti akwa na Frankfurt Germany ka ibizi n'ezie baba anyị n'Osobili akwa isi m gwazi ya Chino yelu nwata na Agụlụ na nwa ọzụlụ etogo Chief Chigozie mmadụ ka ife ike dike n'Ogidi n'ezi ike dike n'Ogidi n'Osobili ezigbo nwa ndị Ogidi n'ịdị anyị nso na nne mmadụ n'ịdị anyị nso akwa na Frankfurt Germany ka ị nọ dị ike eziokwu n'isi ụlọ akwa na Frankfurt Germany ka ịnọzi n'ezi ike eziokwu n'Osobili Chief Osita ọnwa asa anya Nze Ndubuisi akụ na Agụlụ akwa na Bochum Germany ka ibizi Nze Ndubuisi ọ na-edi anyị nso ezigbo mmadụ ọ na-edi anyị nso Chief Valentine Ezewu Dala mba m onye ukwu n'ihe ala akwa na Frankfurt Germany ka ibizi n'ezie mba m onye ukwu n'Osobili ezigbo mmadụ na-edi anyị nso nwanne mmadụ na-anyị ekele Ifunanya Chukwu
Chukwu na ya kasị akasị Ifunanya Chukwu Ifunanya Olisa na ya kasị akasị Ifunanya Chukwu Chidimba maluo n'osobili Nwajugo na ya n'osobili ezigbo nwekwulọbịa n'ọdịzi m nsọ oke nwa na Paris Chidimba maluo Chairman Ekunobia Progressive Club Worldwide. Oke mwande Ekunobia James. Ejikeme Okori. Akwabata na Taiwan n'isobili ezigbo mmadụ n'iri ezigbo nsọ nwanne mmadụ na ekele oke nwasi Ali Emenyi Romari Isuochi na Abia Steeti Ejezi Agba Ego Motos na Taiwan Akwabata na Taiwan ezigbo mmadụ ya na ezigbota nwanne ya Sara Ikechukwu ọnwa n'Isuochi ọnwa Jepitan ọnwa na Vietnam ọnwa na Cambodia ọnwa n'Asia ọnwa Oyoko n'ịdị anyụsọ ezigbo nwa ndị Isuochi jem ọnwa worldwide ọnwa ị na-eti n'ọha niile ka njezie n'ọzọ ugburu ka ị nụnụ ka nkene na-ezi odogwu n'osobili oke nwa osobili Chief Kenis Obi Ugo Boz Ezugo now n'Ọzọgwụ Ezugo now na Paris Ajani na Paris Chairman Anambra Union na Paris Ifunanya Ogbaru Edu Swiss Nwachukwu Delude Nsọ Ifunanya Chukwu na ya kasị akasị Ifunanya Chukwu Ifunanya Olisa na ya kasị akasị Ifunanya Chukwu Music on Globalist Records. Nebu on the beats.